neche. Also, I didn't know the chief. I can agree. Can never an alligator. Chief prophet. Ha! You want me to put it? Prophet, what's the job of? But I told you, I'm home where I look at that. I made that. How want to get confidence in it? You very now. You didn't get keep it up. That's a nice thing. You wasn't saying you were not. Why have you? So what you want to say? Now, neche na-abata be nne ya nọ akụrụ na amara onye kpara ya bụ ụba na-esegburu na anụ maka ya be mba na-abara agụ na nsugbere taa na-enwe ka o mere be nwa m Tony nwa oyere emeritus ka ịkpọ onye emeritus gọvanọ of Anambra steeti mana ọ dị nnekwu iwe galịta okwu eji egbe na mma ekwu ka a na-ekwu n'ọnụ mana o nwere ihe ọ mere na nke dị n'iru ụka ndụ dịrị nwoke dịrị nwaanyị ahụ wee kere m unu ọ ga-abata gị anyị ya eje maka na ịma na ọgụ dị n'iru
eze egwu one odogo ajide ebube leje daalụ leje ibara aka Okay, ọ ya abanyezi. ọ bụ na ọ ya aba n'iru ọba Okay, agbala nke